Onye ọma m ji eme ọnụ, ụwa makwara gị mma. Eji m obi ụtọ na-anabata gị n'ihe omume ihe ndị gbara n'akwụkwọ akụkọ anyị nke taa. Ebe a ka anyị na-atụpenye gị ya dịka azụ ka o si gbaa elu n'akwụkwọ ozi ala anyị dị iche iche, ime ka ị mata ka ekesi anyanwụ n'ala anyị bụ Naịjirịa. Dịka ọ dịga n'ihu ịnọnyere anyị dịka m ga-aga n'ihu n'ịtụpere gị ngwugwu anyị na anyị ga-eji anọrị. Ọ bụrụ na ị pinyebere gị anyị aka n'igwe, biko sọskraịbụ, pinyere anyị aka n'igwe ma denye ozi gị ebe ahụ ka anyị leba ya anya dịka ụmụafọ Igbo anyị bụ. Dabụ nwaanyị ọma bụ aha m. Gaa n'ihu ịnọnyere anyị dịka ọ dị na otu akwụkwọ ozi ala anyị ka anyị hụrụ na ọnụ ahịa mmanụ petrol na ha arịla elu ọjị, dịka ọ na-afọdụla nwa nke nta, ọ fọdụla ntakịrị ka o ruo 1,000 naira maka 1 lita. Nke a mere o ji na-ehi odo dịka ndị na-azụgharị ahịa mmanụ, ndị na-eregharị eregharị, nakwa ndị bụ ndị na-eji ụgbọala eme njem na-etiela ebeu n'ihi na ọnụ ahịa mmanụ petrol arịala elu ọjị dịka ọ dị ugbu a. Ma oke ma ngwere nọ nnọọ na ihe mwute ka m ga-akpọ ya, n'ihi na ihe niile a na-eme n'ala anyị bụ Naịjirịa tụmadụ ka o si metụta ime njem, mmanụ petrol bụ isi sekpụ ntị ihe a niile. O nweghị ihe ọbụla mmadụ na-eme ugbu a mmanụ petrol na-abụghị isi sekpụ ntị. Kedu ka isi hụta ya, gị onye ọma na-ege ntị, gị onye ọma na-ele ihe onyonyo a? Kedu ka isi hụta ọnụ ahịa mmanụ petrol a na-afọdụla nwa nke nta ka o ruo 1,000 naira? Kedu ka ime njem si na-agara gị? Ọ ga-amasị m ịgụ ederede gị. Tinye aka na ebe ederede, denye ka obi dị gị, n'ihi na ọnụ ahịa mmanụ petrol na ha afọdụla nwa nke nta. Ị gaa na mpaghara dị iche iche, ụfọdụ ndị na-ere narị naira 9, ụfọdụ na-ere narị naira 9 na ụma, ebe ọ na-afọdụla nwa nke nta ka o ruo 1,000 naira. Kedu ka isi hụta nke a? Abịa n'otu akwụkwọ ozi ala anyị nke ọzọ ka anyị hụrụ na ụlọ ọrụ WAEC bụ ndị na-ahazi ule WAEC atọhapụla okwu ule nke afọ 2025. Ihe nke a pụtara bụ na ọ bụrụ na ị nwere nwa lere ule WAEC nke afọ 2025, ya bụrụkwa na ị bụ nwata akwụkwọ lere ule WAEC na-ele ihe onyonyo a, ị nwere onwe gị ịga ebe a na-ele okwu ule, maọbụkwa njiri ekwentị gị, maọbụkwa na were otu ọbụla ị ga-esi mee ya. Mana nke bụ isiokwu bụ na okwu ule WAEC nke afọ 2025 agbaala. Dịka ọ dị, ile okwu ule gị ga mara nke bụ eziokwu bụ na ule niile na-abụkarị ndị nọọchị, ndị na-akwa Chineke mee ebere ya ọ bụrụ na ị ga-eso na ndị nọọchị. Ọ dị mma, dịka anyị na-agbadata na akwụkwọ ozi ọzọ nke ala anyị bụ Naịjirịa, ka anyị hụkwara isiokwu a dịka o si metụta igwe okwe ndọrọ ndọrọ ọchịchị. Isiokwu a buru anyị gaa n'afọ 2027 n'agbanyeghị na anyị ka nọ n'afọ 2025. Abịa n'igwe okwe ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị bụ Naịjirịa dịka o si metụta ntuliaka ga-eme n'afọ 2027, o kwesịrị ka echeta na aka chịburu steeti Anambra na mgbe gara aga bụ Maazị Peter Obi, ma bụkwara onye jiri ọkọlọtọ pati LP zọọ ọkwa onye isi ala n'afọ 2023, nwere na nso nso a ọ pụtara kwuo na ya nweta ohere, ya bụ atụnyere ya vootu, ya nweta mmeri dịka onye isi ala anyị bụ Naịjirịa n'afọ 2027, na ya ga-achị naanị otu ugboro ahụ bụ n'afọ 4, na ya ga-achị naanị otu ugboro ma nyefee ọwa ọchịchị n'aka onye ọzọ. Ya bụ na ya gaghị achọwa ya chịcha otu ugboro ya chịwa nke ugbo abụọ ya, na ya ga-achị naanị otu ugboro, ya bụ afọ 4 ya enyefe onye ọzọ ọwa ọchịchị. Dịka ọ dị n'otu akwụkwọ ozi ala anyị ka anyị hụtara Ruben Abati. Ruben Abati bụ onye ọrụ mgbasa ozi a maara amara, ma bụkwara nnọọ onye oti mkpu onye isi ala na mgbe gara aga. Ruben Abati pụtara na-akatọ Peter Obi, si ya dee Peter Obi nke ị na-ekwu okwekwara n'ume, nke ị na-ekwu na ị gachi na n'otu ugboro bụ nnọọ igosi na ọ na-ahụ gị ahụ n'ahụ ịbụ onye isi ala. Hapụ nke ahụ ị na-ekwu, n'ihi na ọ bụrụ ndị asụsụ bekee ha sị gị no make sense, okwe eme iji kwuo nke a bụ nnọọ ka tinyekwara gị vootu. O gosiri nnọọ na ọ na-ahụ gị ahụ n'ahụ ịbụ onye isi ala. Ma jụọ ya dịka ajụjụ, onye ọma na-ele ihe onyonyo a, ka ọ dị ugbu a, ị chere n'okwu ahụ Peter Obi kwuru na ya nweta mmeri na ntuliaka afọ 2027 ịbụ onye isi ala anyị bụ Naịjirịa, na ya ga-achị naanị otu ugboro, ị kwenyere n'okwu ahụ Maazị Peter Obi bụ aka chịburu steeti Anambra na mgbe gara aga, ma bụkwara onye jiri ọkọlọtọ pati LP zọọ ọkwa onye isi ala n'afọ 2023,
ị kwenyere n'okwu ahụ o kwuru na ya gachi na n'otu ugboro ma nyefee ọwa ọchịchị n'aka onye ọzọ na-egosipụta na ọ chọrọ inweta ikike ọchịchị ma emere elu emere ala, etere ụgbọ etere azụ? Ị kwenyere na ọ na-ahụ Peter Obi ahụ n'ahụ ịbụ onye isi ala? Aga m achọ ịgụ ihe ederede gị, denye ya na comment section, aga m agụ ya. Ọ dị mma, ebe a ka anyị ga-awụsa ọwa na ihe omume nke taa, ihe omume ihe ndị gbara n'akwụkwọ akụkọ ala anyị. Gaa n'ihu ị na-ele anya na akara nzirịta ozi ya bụ Dab Nwaanyị Ọma, n'ihi na kwa mgbe kwa ụbọchị aga m na-eme ka ị na-ama ka ekesi anyanwụ n'ala anyị bụ Naịjirịa site n'iwepụtawara gị ka o si gbaa elu n'akwụkwọ ozi ala anyị dị iche iche n'olu Igbo. Nke bụ eziokwu bụ na ebe a bụ ebe anyị na-asụ asụsụ Igbo ma na-atụ ya dịka ahụekere, n'ihi na asụsụ Igbo ga-adịrịrị. Gaa n'ihu ịnọnyere anyị. Dab Nwaanyị Ọma bụ aha m. Ụwa makwara gị mma. Ndewo.